nke echiri Nazare nkụzi m ụbọchị nke taa maka ndị a na-eme biznes. Onye ọbụla na-ego ihe kredit bunye m na m ga-akwụ ụgwọ, gee ntị ka m kọọrọ gị ihe ịmalụ. Ọ ka mma na ị nwere 5,000 na igoro ahịa 5,000 gorie na ịlalụ ụla inweta more gain than na igoro ahịa 20,000 credit ịya arahụ ụra, ihe niile ị na-eme bido daba, ife bido sibere gị ike, ọfịazi agaghị ịkwụ ụgwọ ngwa ahịa i butere. O nwere ife unu amalọ m chọrọ ịgwa gị. Ọtụtụ ndị mmadụ ndị kpọrọ ndị ọyị gị ya kọstọma, ịyọ ya sị na bunyere ya afọ kredit. Mgbe ị bunyere ya kredit ọ sịghị no problem, onye ọbụla ego ọbụla ị ga-enye gị nye. Mgbe ị kwụziri ya ụgwọ obere ego ahụ ihe enye as deposit, ị go afịa 100,000 inye 20,000 50,000 si ya ịbịa ahịa ọzọ ka ekwuchighị ya, mara ịdị ndị ị na-ego ahịa kredit. Ịdị ndị ma nwanne m nwoke Uchenna Eze Nwaokolo, Odinga, Chukwudị Nwadike na ndị otu ha, na nwoke a na-ele ọgwụ na Facebook a na-akpọ Husband Material, Valentine Ikegbunam, buru ibu n'elu ọgwụ na-enye ndị mmadụ poison. Ụmụ nwaanyị eme ha na-achọ ihe na-eme ha ma ọ bụ ha na-eme onwe ha. Ndị ọ ga-abụ enyeghị ihe kredit, were afa gị ejiri enweta gị, kedozie gị ya na-eji eji ma nna ife a na-esiri gị ike, ị na-achọ ife na-eme gị. Ị ga-ama n'ebe igoro ibe kredit, ị ga-ama n'ebe ị na-achọ ka mmadụ nyere gị aka. Ọ bụ emezi ife ọbụla ị na-emetezi ọ na-abịara ha, wee jiri akara aka gị na-acha ịnarụ ife ọma na-abịara gị, ihe a na-esiri gị ike. Many people na-eme ya n'ime ahịa, ha bụrụ ngwa ahịa kredit, iche na ha fụrụ gị n'anya, ihe ama na ha si na ya wee na-adọrọ ife ị nwere. Ndụmọdụ m na-enye onye ọbụla na-eme biznes, ọ bụrụ na onye ọbụla na-asịchara gị ọchị na-ebunye gị aka kredit fụrụ gị n'anya, ụfọdụ bụ ife ị nwere ka a na-anarụ gị. O were afa gị oje tọma na arụsị kechie gị, ụfọdụ ebi kredit wee kechie ka ị ghara ịzụ ahịa ebe ọzọ. Ọ bịa sị na ọkwa ọ na-ebi kredit, mana ife adịghị agara gị ọfụma, o mee ka ị ga-adụzi free ime ife ọbụla, ịzụ afịa ebe ọbụla ị chọrọ ịzụ afịa maka na o kedogo gị. The best way bụ ijide ego na ọbụla iji zụrụ ahịa. Onye Chukwu ya agọzi ya agọzi, onye Chukwu ya agọzi ka ọ ga-agọzi. N'ibu ahịa kredit ruzuo nke ị nwere enwe, ọnya ka mma ka gị nwee iburu goro ahịa nke ị nwere ego, nke iji ego ife na-eme n'ụwa anyị mara too much. And onye bụ ihe ọtụtụ ndị mmadụ na-emezi kịta. Onye ha lesịrị ahịa bunye ahịa kredit wee were afịa je kechie na arụsị, je na-ata ya winch onwe ife ya na-aga aga. Mgbe nọteziri aka ịkwụzi ụgwọ esieru gị ike, obido kpọgazịa gị. Ọ mapụ ihe o mee. Uchenna mụ na ya bi, ama m ife niile. Agwara m ya sị ya ihe ị na-eme ka ego na ihe enweta na ya. Ọ bụrụ ihe niile asụ mgbe ọ na-agba, maka na nwere ihe ọ na-eme nna sọpọtụ ya, maka na ehetiri m ihe ọjọọ. Adị m ara ka onye na-emegide mmadụ, adị m ara ka onye bụ sọ nke ka ọma.
ọbịa nọ n'ime ya na nji okwu na ndị a niile bụ n'ụka ka ha nara ife ebe ha na-ekpe ekpere ya nwa na ha nọ na-egbusisi ndị mmadụ na-ana ndị mmadụ n'iyi ụfọdụ je na-akwụ ụdọ maka ihe ha ji ndị ahụ emegasị maka ka ha si wee kechie ndị ahụ mee ndị ahụ nye ha na gbagharịa mekọta ha nwoke ji daa mmiri onwejekwu ụdọ nwụọ ebe ọ na-eche isi na ha mecha na ọ ga-adị ha na mma ife onye metakọ ya eji isi ebe buru ife ọ niile eme uche gị dị ya ọ bụ na ijiri ego zụrụ ahịa nke iji ego ka ị bara ha ụla ka ife inwe zuoro gị